Igbo bụ Igbo, ekene m unu. Kene nwoke, kene nwaanyị, nke iche ya zere. There's one video I saw online now about our colleague Ayaya and Okoko Dibia. So that video has causing a lot of problem online. But it don't happen, say it don't happen. Make una watch this video because now Onye Eze Jesus ya na onye agbatago n'ụlọ akwụkwọ about this case. Ọ sịsị Ayaya dibia hafụzi Okoko Dibia, let him come face to face. The two of them bụrụ dị okwu. So okwu adagharịa na Igbo bụ Igbo, biko ka anyị lee video a ka anyị eze Onye Eze Jizọs.